Ndị Igbo mma mmanụ, ndị Igbo ndị nwe m, ekene m onye ọbụla. Unu na-anya efu o tebere aka m gwara unu onye ọbụla gbaa mbọ ka ọrụ ugbo tinye ife n'ala, kụnye ife n'ubi. O tebere aka m gwakwara unu zụba ewu, zụba ọkụkọ, zụba anụ ọbụla, kpaba na ọnụ ọbụla a na-azụ n'ụlọ, abụgodo onye ya azụnwu ụmụ anụ ọfịa like rabbit and so on. It is encouraged. M gwara unu ife a na ọ bụ n'osu na ọ ya esiri anyị ike ịgbapụnwu n'azụ ụlọ je bute nri. Nji ndị Yoruba mara unu atọ si unu na ọ bụ n'osu na Yoruba ya ejenwu Benin Republic, fa ya ejenwu Kotonu, n'ifi ọ dị fa nso, fa ya ejenwu ebe ahụ buru nri bata. Ndị ugwu na-akọta nri, mana ọ bụrụkwa ndị Fulani na-akọ nri on the middle belt, mana ịmago na ndị Fulani na-akọntrol onye ọbụla. So fa ya ejenwu kwunu na Nigeria and the Chad bubata nri, fa ya ejenwu Cameroon sef bute nri. Mana anyị nwa bụ ndị Igbo, o nwere ebe dịrị anyị nso ịgbapụ ọsọ ka anyị jee bubata nri be anyị. Obodo ọbụla anyị eje, anyị agafeere oke osimiri wee jee ebe afọ bubata nri. Ya ka o ji dị ezigbote mkpa na onye ọbụla ya akọ nri, zụọ ụmụ anụmanụ. Igbo na-azụ efinu, enwere efi Igbo gbara agba, anụ dị na ya nụnụ. Ebe ọ na ndị abụsị ekwugo, ndị ugwu ekwugo, ndị Fulani na-achị ndị ugwu ekwugo na fa ya ebubatazi nri bịa South rute anụ Igbo. O nweghị ife ọjọọ dị na ya nụ, agụ ama egbunwu Igbo. Igbo nwere ana, Igbo nwere ana ebe a ya akọ nri. Onye ọbụla nwere azụ na ebe ọ ya akọnye ife bie. Ọ bụgodo onye nwere ana, ibirugodo na mba ebe ọbụla ibi na ị nwere azụ ụlọ ebe ya akọnwe ife dị ka akpụ, kụnye ọka, kụnyegasị akwụkwọ nri na ana. Nke ọbụla ime nwuru ife ka ọ bụ ihe emenwu fish pond, ihe azụnwu eju, imefere na a na-eme. Anyị kwesịrị inwe nri, nwee surplus, ka a rapụ iji nri ihe anyị egwu. Ka ndị kwuru na fa ya ebutezi nri, ndị gọvanọ fa nwere ife ha kwuru, onwere ife ha kwuru. Onye na-achị Naijiria bụ Buhari, o nwere ife o kwuru, onwere ife o kwuru, iji gosi gị na fa dị in support. Ka fa kwụsịrị ya, gịnị mere na ndị amị ejiri egbusiwe fa gbawa fa egbe? Gịnị mere na polisi eji nwụrụ fa gbawa fa egbe? Mana ọ bụrụ be anyị ka o mere, ọ bụrụ na ọ be anyị ka e kwuru okwu a, kwadosie ya ike. Fụna ndị gọvanọ anyị eje kpata ndị amị, ndị Fulani abịa bido gbagbusiwe anyị, kpọchibe anyị. Mana fa kwuru ya, o nwere ife menụ, and o nwere ife jeka ime. Mana ife afa kwuru, fa ma eme nwunye, maka ebe afa bụ nni eje, fa bụ nni eje Cameroon, eburu eje Kotonu. Ndị afọ enwere ego consume all the food that the Northerners will bring to their doorsteps. If it will fire back, it will bounce back on them. Nnife ahụ ga-emebi n'afọ n'aka. All those perishable food items like tomatoes, like onions, garbage, even yam, and all the rest of them, ọ ga-emebi n'afọ n'aka. So obi amapụrụ onye ọbụla na fas na afọ ga-ebute nri. Anyị na-akọ nri nụ, Igbo na-akọnwu nri. Biko na onye ọbụla ka ọ nụ nri. Zaba na ụmụ anụmanụ, efi a ndị Fulani na-achị, efi kawa, efi a ọdọrọdọ mmadụ iri, ọdọrọ mmadụ iri, maka fa na-agba efi. Ụnọ sị na ụnọ mara na ndị Hausa na-edina efi ha, ndị Fulani na ha na-edina efi a.
ọ dị na news nụ, ọ dịkwa na vidio, ọ dị everywhere. Fa na-edina ya before fere ya. Ọdụ mmiri eri, it's not good for human consumption. Biko nụ, weregodu nụ akụ na onwe unu duo onwe unu ọdụ, dụọ n'onwe unu ndụmọdụ. Ịchọ ịgba nkwụ were efe Igbo. Ị na-epatronize ndị a fa na-abata. Ị na-egofe afịa fa na-abata. Nke afa jizi ọnụ fasa na fa ya ebutezi afịa. Ịma anọ Jehova mere ka ọ dị otu ahụ. Chineke na-emere anyị ebere, na-egosi anyị ịfụnanya, mana anyị amatara ife na-emenụ. Chineke, ịfụnanya Chineke nwere n'ebe anyị nọ ka o ji mee ndị ugwu ndị Fulani wee jize na fa ya ebutere anyị nri. Ife nke a gosiri bụ anyị nwere nwaanyị ga-agbazi mbọ ji aka ya kọwazie nri kosiwe ya ike ọrụ anyị ka ọ bụ. Ife o gosikwara bụ na ndị Fulani na-abatazi be anyị ga-epezi mpe. Ọ ga-abụzi ndị na-abịa eficha akpụ ụkwa polisi shu faya adịzi obere. Ọ bụghịzi nke ịbata n'obodo Fulani bịara n'obodo akazie ndị nwe obodo ka ya fagbuo westụ within 2 hours ewechapụ onye ọbụla. So ọfịnị na-awa aka ọrụ Chineke mana ọ na-ada aghọta. Ọ na-agba ekwu okwu dịka anyị ọ bụ ndị amụma. M gwara m ụnụ na ma bụrụ onye amụma, mana mma agwa ụnụ ife ga-emenụ oge ọka merọ. Onyinye a m nwetara ya n'ihi na m na-ege Nnamdi Kanu ntị n'onu. I listen to that great man. I listen to him. Mma agwanwu na ife ga-emenụ before mee. Agwara m ụnụ, watch my videos, Channel of God channel, Family of God channel, go and watch my video. M gwara ụnụ video nke mere ndịre kwashi ọkụ. M gwara ụnụ na ụnụ jee ka ọnị na ana ka ọnị ka fa ji mesi anyị ike oge a nọrọ agha Biafra. Ọnị ịghọta ife na-eme na ife na fa bụ ụzọ se ndị efi ndị na-achụ efi Fulani herdsmen ha bata n'ala Igbo wee na-destroy our farmlands, destroying our crops, because farmer na edina yani emerego anyị ka fa destroy our farmlands and our farm produce. Gịnị meziri? For we declare zie na fa ebutezi nni bịa to southeast and south. Fa plan, it is game plan. A plan. Ife ọbụla na-emenụ ya dị n'ụlọ ka coincidence. Ọ nakọtara eme akwadogie a dokumenti gị edobe na-erelezie one after the other. So unu ga-amara ife Igbo mara na ife kọbanụ nni kọsie ndị ike egwu pan etinye nninu ọdụrọ difficult ịma kọnwụ ịchọ ndị ọrụ kwọfụgwụfa kọrọ gị iji gbara ana kọọ ya nni. Ọ bụrụ na unu enwere ana ọ bakwara uru, ọ dị ezigbo mkpa. Ife aka sị ka m gwa unu adagha m ama maka ọmụcha gwara obosi. Ngwanụ ndị ọma na-ege m ntị, biko tụsaa na ozi a ka o ruo onye ọbụla ntị. Udo ngwanụ bye bye now.